Biafra. All hail Biafra. All hail Biafra. Ekene ka nji bịa tata ụmụ Biafra ibe m. Ekene ka nji bịa tata ndị Igbo ibe m. Ekene ka nji bịa tata ndị anyanwụ na-awa na befa. Ozi ezi m ka njikwa wee bịa nke taa sị ka anyị na-agakwa ka anyị na-ekwukwa ebe anyị na-eje dịkọtela aka ma na ebe anyị na-eje dị nso. Afa m bụ Ngozi Chukwuka. Ozi njibịa tata bụ unu mana na ọ ya dị n'Igbo anụ ofu n'Igbo ofu n'oyibo maka na anyị bụ Biafra anyị erika anyị adị na-asụ ofu asụsụ. Ya bụ na ozi ndị mmụọ ozi zi mụzie unu taa ndị na-ajụ kedu ebe ozi ma na-esi apụta. Ọ ndị mmụọ na-ezi anyị ozi. Onye ọbụla ntị agha oghe, onye ọbụla anya agha oghe, onye ọbụla udo dị na mkpụrụ obi ọ ga na-enweta ozi afọ na-esi n'enu abịa ka obodo anyị esi wee dị mma. Ngozi Chukwuka abịakwa ọzọ. Ozi m tata bụ ndị a niile na-aga ka ọ dị ka fateta ụla fa mara ifefe ya eji onwe fame fa pụta nyebe ozi. Before mbido n'iru ka m kenegodu nsigodu ndị ọzọ obulu ndo si ndị Igbo ndo unu maka ife mee mana anyị maka ife mee maka na anyị bụ ofu anụ arụ ofu ọbala ofu mkpụrụ obi. Abụ m ada unu nwanyị. Ife ọbụla mere Igbo melụ m, ife ọbụla melụ Biafra melụ m. Ọbịa bụrụ ndị a na-agafe teta fa mara ebe mmiri si baa n'opi gbogoro. Onye ọbụla ebido na-ezisasi ozi. Biko nụ ụmụnne m ndị Igbo kwuru sị na amala ife bụ ya amala ọnwa bụ ọnwụ. Amala ife bụ ya amala ọnwa bụ ọnwụ. Okwu niile dị mma mana okwu nwere oge. Kịta anyị nọ n'oge anyị nọ ya kịta. Ndị Igbo na-asị na-aga na-ezi ozi na-ekwu ofu nwoke ekwugo kedu ife na-eme unu, ofu nwaanyị ekwugo na ifele na-eme ejikpulu nkịta n'isi. Biko nụ ụdị ozi a unu na-ezi kịta ọ dabaro ọ bụrụ oge kịta ka eji ezi ụdị ozi a. Achụa ufu n'agụ ọ ife ndị Igbo kwu na achụa ufu n'agụ anata na ụna atọ ọkụkọ ụta. O nwere ife anyị ji bụrụ ndị anyị bụ ndị ilo gbara anyị gburugburu. Ọ ndị ilo tinyekwanụ n'ọnụ unu sị na ya nọrọ n'udo na ya afụrụ nwaanyị na ya mana ọ bụrụ eziokwu ụmụnne m na ụmụnna m. Ọ bụrụzie eziokwu kee ka anyị si nwee ụmụnne, kee ka anyị si nwee ụmụnna, kee ka anyị si nwee ọra ifugie. So na ka anyị na-ewezi na asọ mmiri ndị njọ ndị ọjọọ bata n'obodo anyị bunyela anyị n'ọnụ wee na-afụ onwe anyị. Ụmụnne m ụmụnna m ọ dịbe ndị ka unu ra na-eje ụka unu ma alụ a na-akpụ n'ime ya bụ ụnụ ụka. Ụka bụ ife bala anyị n'ụbụlụ taa bụli ya ka anyị ji aga n'ana. Anyị akpọlụ Jizọs ma obi ya dị n'anyị mma. Anyị akpọlụ Jizọs ọ dịka anyị jebego ọkụ mmụọ ozugbo mana unu amazikwa nọọ ndị a bute Jizọs. Unu amazikwa na fa asụrụ ụwa akwụ. Unu amazikwa ife emele unu. Unu na-achọ ndị unu ya akpọ asị, ndị unu ya asị na fa bụrụ ndị ezigbo mmadụ, ndị unu ya asị na fa na-eme alụ. Kpọọnụ ndị bụ ulu billions of your people. Millions of your people cross n'ọnọdụ ọkara onwe ndị ụwa ewepụsịa ndị Juu fugolu ụdị ife unu nwafọrọ. Ọ anụ arụ unu anụ arụ anyị ọ bala anyị. Ndị afọ ebu sins ọ na-arụ anyị ka fasipụta. Ọ ụmụ anyị ọ nwunye anyị ọ nna anyị ọ di anyị enyi anyị ọ ọga anyị ọ ndị nke anyị. Mana anyị fụsị ife ndị a niile na-eme ma bụrụ akwụkwọ nsọ butela anyị. Anyị fụ nke fa na-eme tata n'obodo anyị nọ. Anyị na-akpọ ndị ugwu ọfa aranyela anyị ranye n'aka ndị ugwu. Ọfa debela anyị n'ọnọdụ anyị nọ ya taa. Fa afụrụ anyị ka mmadụ mana unu afụrụ fa kwue ka fa si bụrụ ndị ajọ.
ọ dịbendi o nwere ebe a na-enwere ezigbo mmadụ nwa ajọ mmadụ mana o mezie na ana Igbo pụba ya ala ọ dịka ya sị na ndị Igbo dịzi iche iji kwu na eziokwu onye sori onye ọbụla nwere ike ịgụ akwụkwọ ime research unu mesia research enu na anị mee European world view, Asian world view, African world view. Unu study all kinds of world view. Unu study all kinds of philosophy. Unu gba ka unu ejighọta ife ndị Igbo bụ. Onwero ndị dị ka anyị. Ọtabile enye nwanne. So, maka na ofu onye na mmadụ na-abamela aja ife, anyị weluzie ya test ya mmadụ niile. Ama m iwu inu Igbo si na ofu aka lụta nwa n'ozu ọra. Eziokwu. Onye kpata na mgbe bulugbo n'ụdị ndụfa na-ebi ofu aka ama nlụta mmanụ maka na ọ lụta mmanụ fa nwe ife ya emie. Mana ya nọrọzi n'ụdị anụ. Anyị chọkwa ka anyị gakwa n'ụdị ahụ na-etibekwa na-etiyabakwa. So kedu efe unu chọọ? Rapụ na ya. Nọ nke unu ma na-eme unu lue n'ugwu n'afọ ife ndị ugwu na-asụ onwefe akwụ unu a na-apụta afụ ka fada ezi ozi na-edeghalịsị na fa ya ekpu nkịta n'isi wee kwuo okwu na ndị Igbo na unu emezue o nwere ife fa mezuo biko nụ rapụ na ya ije n'ofe mmanụ etu a ijekwa anụ na ana ndị obodo oyibo a na-agbụ mmadụ kwa mbọsị gbue mmadụ gbulisie weli eme ife dị iche iche ofu onye nwee ike ịdị njọ mmadụ na-abụ nwee ike ịdị njọ mmadụ ịtọ nwee ike ịdị njọ mana ya bụrụ na obodo niile dị njọ ekwugo m sị n'ozi nzi mbụ na anyị ga-ebido bunitebe afọ anyị enu ka ọ na-ama mma ka ọ na-atọ ụtọ onye ọbụla na-enwere ezigbo ozi onye eji wee gbaa ụmụ anyị ume gbaa IPOB ume gbaa Nnamdi Kanu ume ụmụ anyị a na-agbaghalị na-achụsa na-eme ka ife niile wee dị mma onye ọbụla na-enwere ezigbo ozi ịmalụ nara na ozi anyị ga-eweta ibu ozi ga-eme ka fada mba debie nọdị anyị n'ime mgbe anyị nwetara ife anyị na-achịkwubezie mana ọ bụ na ọ sọrọzi na ya abụ onye nke anyị ife ya eme n'obi wekwala ọnụ idikwa debekwa ebe ya edebie unu eziziri ụmụ nka ozi a kịta ọ bụrụ kịta ka anyị chọrọ ya ife anyị niile ibu ozi ya na-agba ume bịa bụrụzi ụmụ nwaanyị nọ n'ime unu mana ndị Igbo kwụsị na onye nwaanyị na-afụla opi na ọ na-ama aja mmụọ so nwaanyị ọbụla bifo pụta ikwu okwu izi ozi gbasara ife gbasara Igbo ihe adishọn onye ịbụ ọkpụ ịbụ nwaanyị anị ka ịbụ ọ gị bụ ife a na-achọ so na ọnụ mmiri okwu gị bụ ọnụ mmiri okwu gị eroni ụmụnne gị ụmụ nwoke ọkpa fama aja mmụọ o ife ya na-eme onye mela aja ife debegodin ya o na ọdịbendị onye kpata Winston Churchill ọchịbụlụ England onye ka o ji wee kwuo sị na history ya dị kind to England maka gịnị maka na onyanwa ya edie so tata ka m na-ezi ozi sị na our story ya dị kind ya to us maka gịnị na anyị nwa ya edie anyị nwa ya ede akụkọ nke anyị nwa ya ede ife niile gbasara anyị nwa ya ekwue ana ife niile gbasara anyị dị mma ebe anyị si pụta bụ mma Chineke kele anyị bụ mma ụmụnne m ka anyị dọọ n'ọnwa anyị aka na ntị afọ m n'anya agbakasịla anyị arụ anyị amadị ife anyị ji eme ọ maka anya bụ ịfụnanya akpata na onye bulu na-arụ na-agba o nwere onye Igbo lụsịa ife ọya alụ na mba ka ọ dachọ n'ife ọya eme na village o nwere onye Igbo mechaa ife ọya eme na mba ka ọ dachọ n'ife ọya emela ụmụnne ma ndị enyi ndị Igbo na-emelu ndị enyi ife ndị fa na-anwe fa bụrụ ụmụnne fa bụrụ ụmụnna so ndị Igbo na-eme enyi gị onye Igbo nwere ike iwepụta 50,000 100,000 si na welu nka chọọ ife ya eji eme ana m ekwukwo pounds and dollars mana obele aja ife n'ahịa ebuli ebe alịba and before anyị na-akọ anyị adị achọ ka anyị mara ebe mmiri si ba n'opi ụgbọgọrọ ife na-eme anyị bụ ndị na-eme anyị ndị si n'okpuru anyị na-eli anyị ụmụnne na ụmụnne na-ese okwu yes
abịa n'ụlọ ụka gbagbuo ndị mmadụ, onye na-achị obodo bịa gwa unu sị na onye ndị gbagbulu n'obu ndị dị etu a, ma na-asị ọ bụrụ eziokwu. So onye na-akọnya dịkwa careful, maka na ife onye metọ welisi ebulu, onye na-akọnya dị careful. Ndị a unu na-akpọ unu amarọ ma ọfa ma ọ bụrụ ọfa. O nwekwara ndị na-ekwu na ọfa nwa na-eme ele, ndị unu na-alụ aka eburu ebe ọ na-eje. So ka anyị bulu afa mmadụ kpalidebe ọsọsọ na zoo, obodo a na-akpọ zoo, ebe ụmụ anụ ọfịa, ndị mmadụ bụ anụ ọfịa ji ụkwụ aga ije dịcha ka mmadụ. Ọsọ n'ebe a ka ụdị ife a na-eme. A na-ewepụta oge menu investigation, nyochaa anya, tinye anya na mmiri before ha na-ekwu okwu. Ofu onye kwu na ara ama ncheche bulu gbafue, maka ife na ndị iwu bịa sị obi anọ ka gịnị ka a na-akpọ ya bịa kwuo sị na-ekwu ife menụ. Ọ bụ eziokwu? Ọ ka esi eme? Unu nwa bụ ndị na-aga na-ekwu okwu a, unu nọ na mba. Unu ma na ọ nwere ka a ya egbue mmadụ ka ife ya eme, apụta ofu onye amakapụta ozugbo sị nekwa onye mere ya. Mba, ọ ya asị ndị ife mendonu anyị anụgo ife menụ, ma biko nye na anyị oge anyị ya ewepụta ndị onyodo niile ka enyodo ka amala ebe mmiri si ba n'opi ụgbọgụrụ. Unu ya anụkwa onu anyị ma emecha onyodo. O ka esi eme ife. Ndị be anyị ka anyị medebe nụ ka ndị anụ ọfịa, ka anyị mebe ka ndị maala ife, maka na anyị maala ife. Onye ọbụla wetala ozi na-abụrụ ozi ya eme ka ọkpa na-eru ndị be anyị nkịta, welie tii n'okpuru bedị. Anyị achọrọ ịnụ onna ozi ịfụnanya ka m ji abịa tata. Sọọsọ udo na njikọta etu a ka anyị ya adị. Ọkwa ifu gị ifu unu fụrụ bụ nyanwa dị this side, njikọta. Ọnya bụ Igbo, njikọ. Anyị jikọrọ ọnụ, unu amali amalụ na ya. So mmadụ na-abụọ wee onwe ka ife si wee mee gbasara ndị enyi, welu na edebe n'ụsọ ife anyị na-achụ ka ife anyị na-ekwu maka ya kịta. Mana bifo na-ekwu na adị nwụshọn, mana ọ bụ na eziokwu na-enyochacha anya nọ ndị nke unu melia, unu ewelie zoo n'afị na-asị na a na-ezolu nwa n'afị. Fọ kịta anyị na-achụ n'ufu n'agụ. Anyị nọ n'agụ na-achụ ufu, anyị chụchachachachasịa ufu n'agụ, anyị anatazia n'ụlọ, anyị abaa na mkpuke, anyị ata gịnị ụta ọkụkụ. Ọ ka esi eme. Unu were aka unu na-ekwute ọnwụ na etu a, na-ekwudo ọnwụ na etu a. Kedụzi ka ndị bịanụ na-eso unu kedu ka obi esi wee lufe anyị? Ifuru ya na unu ji aka unu na-ewelụkwa aja na-awekwa na ngwa afọ unu a na-akpọ garị. Ọ ka esi eme. So please, my Igbo people, you are the people that I love so much, because your flesh is my flesh, your bone is my bone, and my blood is yours. Where we are now is a time of unity, nothing more, nothing less. If any one of us has any message which is contrary to that, please keep it at the moment, because you know where we are. Just like our ancestors say, when you are chasing out the enemy out there in the bush, that's what you must focus on. That is not the time to start turning around and assigning blame to your kin and kith. Because if you do that, you will weaken your forces, your battle force. You can't do that. You can't do that. And moreover, you must be certain that the people you're talking about have committed the crime you're accusing them of. Otherwise, it is a legal matter. You can be sued for slander and defamation of character. It is not right. It is only in the zoo that such a situation happens. People get shot in the church or in the churches, and we've started to point fingers immediately because one member of authority, which should never have acted in that manner. That's why you know that we live in a zoo. We live in an animal jungle called zoo. Because otherwise, there's no need
for any intelligent human being, let alone a governor of a state, would come out within 2 hours and made a declaration about a finding on a criminal matter. No, what they will normally do is acknowledge that the situation had happened, an incident has happened, and they would dedicate their forces to investigate. And in due course, the investigation will yield results and they will publicize to the public. That is how it's done. You don't point fingers unless you're absolutely sure. Not even an iota of doubt must remain. That is the law. So my people, when you're sending these messages screaming about your people, it is wrong. What you're doing is you're deflating the motivation of the people who are pushing for Biafra. We don't need that. We don't need that, particularly when you're not sure. But when you find out, eventually, if it comes out that, yes, that's what has happened, you have to learn to keep it low. That's what your ancestors say. You don't expose the nakedness of your family to the public, particularly when you're surrounded by the enemies. So how do you think they perceive you? How do you think they value you? How do you think they place you? You are the same as the people you're talking about. So you must be very careful what you say. You must be very careful about your utterances. And I'm sending this message particularly to fellow women. You know who we are. You know our value in our society. We are the children, the descendants of Annie. We are the ones endowed to motivate and elevate the male to reach the higher heights. So with your mouth, you can motivate. With your mouth, you can destroy. We need to learn. We need to deviate from such behaviors. We have people who are aligning with us. We have our long-lost siblings in the rivers, in cross rivers, in Delta, in all kinds of places who are aligning with us. When you're spreading those kind of atrocious hate, self-hating messages, how do you think they perceive you? You know, most importantly, the messages you're spreading around are not even correct. They're not even accurate. So we must be mindful, because we have technology. It is the evil itself, the devil itself is actually how you implement yourself, how you implement decision, how you implement technology. It is not some being living there. We are the same devils and we are the same angels. It all depends on how you've implemented your strategy. We need to strategize for the positive, towards the positive end. And we know what that positive end is. Biafra or death. Biafra or death. That's what we want. That's what we need. That's going to be our single focus. Any message which contradicts that, any message which waters down that pursuit, must not be aired at the moment. We don't need it. We do not need it. Maybe people are giving out these messages because they are lying at home. They go to sleep and they get in their 8-hour sleep. They are not actually bothered. They are not actually bothered. They are not actually having sleepless nights. Because if you are, you will know that Biafra is your child. You are the mother of that entity. And you don't go telling the general public that your child is useless, that your child is wicked. Who gave birth to it? You and me. So we must be mindful. We must be very mindful. We must be very mindful of what we are saying. Another message I've been given to tell you people today is that Biafra is very close. We are on top of a dark bridge. Dark bridge. We will cross it. We are going to cross it. There will be challenges. People are going to feel that maybe all their efforts are wasted. But what I've been told to tell you guys today by the same Mosey
said tenacity. Tenacity. You have to stick it out. Stickability. Challenges will come from all corners. They're going to challenge your resolve. It is only when you let go you fail. It is only when you stop you fail. Just when you think that you're not getting anywhere, that all your efforts are in vain, you begin to give up. That's when you fail. As long as you don't, keep up the pressure. Keep up the pressure. Keep up the pressure. Onward, onward, onward. That's how we're going to achieve it. We're going to get it. Yes, I know. A few people have said, oh, it's not possible. They will never give it to you. It's not true. It is absolutely not true. I can guarantee you guys this. It is absolutely not true. We will get Biafra. It has already been marked in the spiritual world. We just need it to manifest here on the physical. So do not let the physical let us down. And that's why I decided to make this video today, to warn everybody. Is investigate your actions, investigate your words, investigate your messages. Don't just come out because you think you want to be on air or whatever. No, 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 no. Don't just come out. You can show us your picture, wave at us, say well done and shut it down. We'll be happy. But please do not circulate messages that are not motivating. Stop circulating hate messages. Stop circulating these messages you have heard from the people who is already brainwashed you and I. Unlock your mind. Unlock your freedom. Your freedom is in your hands. It's in your words. It's in your thoughts. If you don't think it's possible, it won't be possible. If you think that all your people are monsters, then what do you expect? You will still get Biafra. Whether you like it or not, you will. We will. But what I'm saying is, are you going to be part of those monster group? Because you will destroy people without knowing it, and you think you're going to do it and get away with it. Be very careful. We are not animals. We are intelligent beings. If you're not educated, speak to those who are educated. They will tell you that every action has implications. When the implications of your utterances come, can you bear with it? Can you deal with it? So you need to be very careful. Leave fight for those who are trained to fight it. Do the best you can in wherever you can, wherever your best is. But please drop gossip mongering. Please drop all these hate messages. Every nation kills each other. People are up there in the north slaughtering themselves every day. People are there in the west slaughtering themselves every day. In UK, people kill for leisure. Women kill their husband for leisure. Men kill their wife for leisure. In US, the same way. People kill so they can claim insurance. People kill even just for the sake of it. So we need to be sure what we are doing. We need to be careful of our utterances. My people, I greet you. Everybody have peace wherever you are. All hail Biafra. All hail Biafra. Biafra, freedom. Freedom, Biafra.